dị ka okele akọni ya onye ibe ọma mmadụ na-adị mma ka Chukwu na-agọzi maka agbalụ n'ọkọchị n'udu mmiri ọzọ ka isili obi oversize Nibo ga-adị obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka ọgbọgụ onye a na-emegbu ọzọ ka isili obi ọ nata dike ma ọ napụla agụ ibe ọgwụ n'ọnụ ya obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka agaghị egbu mgbe anya osi na mma nyụrụ nkọ ọzọ ka isili obi nke ndị ilo bụ obere okwu obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka ọ gị na-eme n'ụwa n'eziokwu na ọkalịla akali ọzọ ka isili obi ọlụ dị mma na onwere ụgwọ obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka oge ọ bụ na ịnọba gị ịbata ndị mmadụ akarịa onye ọbụla akọba mkpa ị na-egbu olu mbaba obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka mgbọmbụ na tụlụ egwu akpọ ọzọ ka esili obi ọzọ ka ekpuchi ọnwa nwere onye na-esighị nkọ obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka mgbọrọgwụ gbajila ezi na-eli mba ọba na Nibo ọzọ ka isili obi gị na-achị gị ịbala ọfụma obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka ụfọdụ anala ibe ebe n'ike jelebe ọzọele peselu ka isili obi agba anya bụ iwe rịtọ obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka na Jenụwarị 5 2025 ndị na-akụ asịla egwuba si na ibe emela odogwu mana ajụjụ njụlụ ụba ikwekwa na mana ọnya a ga-enezi na ndụ onye ma ọzọ ka isili obi mana kama ibe ga-eme odogwu ibe ike eme a na-akụla ọjị na ndị rọrọ ọjị n'ike obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka ụbọchị izizi m batara bụ ọzọ ka isili obi mmadụ zara ka eze azụ a na-eli a na-aṅụ ndị egwu kalịla akali etie ka nwanne etie ulute tọnụ mụ mbụlụ hard currency naba obodo na ya Chukwu ibe dị ka ọzọla akọnaba oversize Nibo na ọ gị na-emela anyị ebuka ka nje Nibo jee zute onye dị mma anyị chief ọzọ ka isili obi maka agbalụ n'ọkọchị n'udu mmiri oversize Nibo na ị ga-adị n'ọrụ Chukwu nnanya chili gị eze ike gị ike bata obodo edeluo ọgbọgụ onye a na-emegbu oyi ma ọzọ ka isili obi n'ọbụ Chukwu nnanya na-eme eze ike gị ike bata obodo edeluo ọgbọgụ onye a na-emegbu oyi ma ọzọ ka isili obi ibe dịka aga akọ na m une n'ụwa ọzọ ka isili obi aka ekpuchi onwe ọ gị na-eme n'egwu m erigene n'ụwa oversize na Nibo ọ bụrụ na mbi egwu wele anya m na-akpọfu gị ịmalụ na ije m adabaziko ne n'ụwa ọ gị na-eme n'egwu m erigene n'ụwa mgbagbu ụlọ nke atụla egwu abụọ n'ọbụ Chukwu nnanya na-eme eze ike gị ike bata obodo edeluo ọgbọgụ onye a na-emegbu oyi ma ọzọ ka isili obi kemgbe m matara onye ibu ọzọele ana m enwe aṅụli one n'ụwa ebere m ụtụtụ ebibi agasị na asị Chukwu ekwene ka ibe ka ike osi abịa ezigbo mmadụ adụrọ balịbalị nne n'ụwa oyi ma ọzọ ka isili obi aka ekpuchi ọnwa ọ gị na-emela ogbenye rigene n'ụwa oversize na Nibo n'ọbụ Chukwu nnanya na-eme eze ike gị ike bata obodo edeluo ọgbọgụ onye a na-emegbu oyi ma ọzọ ka isili obi ọ bụrụ mkpata ego bụ isi n'ọbụ obi eji eli ego ịkpata ego ka ọzọ ka isili obi ị ga-eli nwe ego ka ọzọele maka na amaka mmiri ama ọgazi n'elu ụwa ịmalụ na akịka ya dị ya na-arụ ezi oyi ma ọzọ ka isili obi jidekwa ego iji niile eme mma n'ọbụ Chukwu nnanya na-eme eze ike gị ike bata obodo edeluo
resources and estate developer. I get put on with Zohimo oversize in a Nibo. He will do business in Amsterdam, Holland. He will go to Germany. We go to France, Paris. He will go to Turkey. Nabo to go na Nemeze. Ike matobo de Belua. Abo go na Nemebo. Oye Masa Kingsley.